anyị abịakwara ọzọ n'oge Igbo Make Easy episode 9 na Uncle Eze. Ọnụọgụgụ Igbo numbers 100 to 1 million. 100 to 1 million. Ị na-anya ị ga-ahụ ka anyị si hazie ya. We're able to arrange them in hundreds in order to get to what we want. I'll be combining the language. Starting from 100 here, we have 100 O2 now. 100 O2 now. 200 nari abụọ. 300 nari atọ. 400 nari anọ. 500 nari ise. 600 nari isii. 700 nari asaa. 800 nari asatọ. 900 nari iteghete. 1000 otu puku. M ga-ebidokwa n'isi. 100 otu narị. 200 narị abụọ. 300 narị atọ. 400 narị anọ. 500 narị ise. 600 narị isii. 700 narị asaa. 800 narị asatọ. 900 narị iteghete. 1000 otu puku. Otu puku. 1000 otu puku. 2000 puku abụọ. 3000 puku atọ. 4000 puku anọ. 5000 puku ise. 6000 puku isii. 7000 puku asaa. 8000 puku asatọ. 9000 puku iteghete. 10,000 puku iri. 10,000 puku iri. 100,000 100,000 otu narị puku. 100,000 otu narị puku. 500,000 narị puku ise. 500,000 narị puku ise. 1 million otu nde. 1 million otu nde. Ụmụnne m ndị Igbo, achọrọ m ime ka ị marụ na onweghị ihe dị n'ịmụta ka esi agụ ọnụọgụgụ Igbo site n'otu ruo n'ebe ọbụla ọ kwụsịrị. Sọọsọ na ị ga-ewepụta obi gị, tinye uche iwe mụta ya. Ọ bụ ihe dị mkpa, dịkarịsịa mkpa na onye Igbo ọbụla ga-ama ka esi agụ ọnụọgụgụ Igbo, n'ihi na anyị bụ ndị Igbo. Chetakwa, Igbo na-asụ ụsọ. Anyị bụ ndị Igbo ka anyị na-asụ Igbo ma na-edekwa Igbo. Ọ ga-abala anyị. Chọbịa selem isike iselem isewem isedem iya ije. Anyị na-agba mbọ. Anyị na-agba mbọ. Anyị kwesịrị ịmụta asụsụ ndị mba ọzọ maka mmekọrịta na azụmahịa. Ma chetakwa na a na-esi n'ụlọ mara mma wepụ bezi. ya mere ka anyị sụbakwa Igbo, n'ihi na Igbo bụ asụsụ anyị. Igbo na-asụ ụsọ. Okwu Igbo na-asụ ụsọ.
egwu Igbo na-asọ ụsọ maka ndị Igbo dị